Omuna kwenu Ofuobi Omuna kwenu Ofuobi Omuna kwezuenu Igwe bike Igwe bike Igwe bike Igwe bike Ofuobi ka anyị n'isi aka asị na ụmụnna bụzi ike maka na ọgọgọba mmadụ n'ụwa chọba nwanne ya maka na ezi enyi kazikwa ajọ nwanne mma maka na ọ bụ mmadụ ga-eji aba onye nwere mmadụ ka onye nwere ego anyị nwere ugwu na mba ụmụnna Committee of Friends Lagos branch na anyị bụ ndị mmemme ebe egbebere ka anyị na-agbanye ụmụnna Committee of Friends Igwe bike ụmụnna Committee of Friends ụmụnna Committee of Friends Igwe bike Lagos ka esi aga Committee of Friends udo anyị na-edele n'ụwa niile Committee of Friends anyị nwere ugwu na mba Committee of Friends Igwe bike nwoke na nwaanyị na anyị na ya ndị jiri ejiji na ndị gụrụ akwụkwọ Igwe bike ụmụnna bike anyị ụmụnna bike ụmụnna bike a na-ekwu n'ọgbakọ ụmụnna bike na mmadụ ka ejizi abụọ ụmụnna bike awa ebu shiama ụmụnna bike nze Ikenna ụmụnna bike anyị eze ọjụọ ụmụnna bike ọnwa na-eti eti ụmụnna bike ọnwa nwan ọkpụkpụ akwụ ụmụnna bike n'ugwushu Agụata Anambra steeti ma ndị mmemba anyị onye na ụmụshu ụmụnna bike chairman managing director ụmụnna bike Ikenna Transport Nigeria Limited n'ime ya kedu maka lọlọ ọzọ gị ụmụnna bike lọlọ Ọlụchi eze ọjụọ ọdịiche 1 n'ugwu akwụ ụmụshu Anambra steeti ụmụnna bike asamma nwanyị ọma ụmụnna bike Musical solo na-ekele ụnụ ụmụnna bike kedu maka ụmụnna bike Chief Nnamdi Udemba akwụkwọ elotana nwanne ọbụ ọkụ abala ihe ọma ọlụ LGA Imo State our able vice chairman manufacturer of cosmetics at number 4 Ojoye Street Munshi Lagos State ND Cosmetics ịwa kacha mma eji ga-edozi ahụ akwụnwa asị na ibe kwuru ibe akwụ na-ebi ya Chief Mrs. C. Udemba eji eje mba ọkwa amala ihe ọma odozi akụ nwaanyị dị mma ka nna kelebezi oge dị ebube Chief Otika Nabat our General Secretary Akwụdoneze 1 of Amanato Ijowere Autonomous Community founding member Aledo 1 of Idumata Director Light Heritage Electrical International Company Nigeria Limited Chief Executive Otibako Industries Limited and Lolo Ozogi Chief Mrs. Chizoba Epotika
Osodiemaku one of Amanato Igowere Olu local government Imo State Ugobedieji Abuzo Asina Agwabuma nwanyị Chipsa Etuke Odemoko Ọkwadike one Ọkaiga na Nkwegu Ụmụahịa Abia State nakwa Lolo CH Odemoko number one Ọkaiga na Nkwegu Ụmụahịa Abia State Asama Ankelebezieli Nze Amechi Ezaka Ogwebi one Namudu Iza East LGA Ebonyi State Meche Yana Lolo Zoyanu Lolo Blessing Ezaka Ajarugo one of Amudu Iza East Eduzimaka Prince Stanley Willie SSS Intelligent Officer Ikotu Aban Udo one of Akwa Ibom State one the number one of Igbo land na Princess ya Tina Stanley Willie Elegant one Ankelebezie our legal advisor Barrister Ifeoma Chigere Spotless Lady na Obrekwe Isu Imo State onye jigi ji mmadụ Adama maka na danda yiri n'Igbo ama bụ na dachiri ụzọ hebu nyala Chief Chukwuemeka ụzọ Omeka nne ya one Ọbakọma n'Imo State Managing Director Adege Boutique Nigeria Limited kelele m Ugobe Ijabụ ụzọ Lolo Chinonye ụzọ ọmụma asalụ Ankelebezie Mr. Obinna Azubike Eze bụ na afọ one ọ bụ Ụbakala Ibiekpo South LGA Abia State kedu maka ọdịnobi gị Mrs. Ezinna Azubike nwanyị dị mma Mr. and Mrs. Ben Enokoli Assistant Secretary anyị Nze onye na-azụ onwe ya ọ bụ Amanatọ Idowere ọlụ Agụiyi one of ọlụ nakwa Princess Precious Enokoli Adadiora mma one of Amanatọ Idowere kelezielenu m Chipsa Judeke emetụ mba ahụ dike one of Ụmụagịrịga ahịa Azụmbise Imo State Stubborn Warrior Ekete Mmụọ Mbaise founding member anyị nakwa Chief Mrs. Nkechi C.A.K. Ugeze one of Ụmụagịrịga ahịa Azụmbise agbara nwanyị anyị kelebezie
our national treasurer, Mr. Valentine Ezenaya, Ezenwata Amaka, one Nugali Hitenansa, Masu LGA, Imo State, SKD, CEO, Balex Investment, Nigeria Limited, Kedumaka Ogolimwa Echukudi Chagima, Mrs. Aite Ezenaya, Omobidia one of Nugali Hitenansa. Mr. and Mrs. Kisilo Sudi Sokwea, Chief Task Force Officer in Ogwevina Elugo, one of Ike Guru, Imo State, Chief Buster the Man Wokike Sokwea, Ogwevi Amale Mewane, Idejo Gugu, one no Mamas. Yoruba East, Umuamaku, Anambra State, Boyoyo, Nakwalong Ozogino, Waidima, Mrs. Bridget, Wokike, Elelebe Jolly, Mr. Chukwudike Ubaka, Lighter, one of the Dowere, in Olu LGA, Imo State. Managing Director, Chooks Light Global Concepts, Chief Ejike Gerard Ibekwe, one of Obibio Chassis, Double Case, Managing Director, E2, Divine Communication, Italian Base, Milan. Chief Mrs. Ebere Chukwu Ibekwe, Unique Lady, Ọmụma Salụ, anya bụrụ jela dị nwa Ibekwe, anya bụrụ jela dị onwebe ahụrị, anya bụrụ jela dị onwebe ahụrị, ọnwa na-echiri ọrụ, ọnwa abịa tụele m ka nkiri ụmụnna bụ ike anyị. Sylvester Igwebike, Agebuchi ọnwa one of Isieke, Umuduru, Nawa Mama, Managing Director, Topsil Electrical Enterprises, Idumota Lagos, Yana Misisi Ngozi Igwebike, Ngo White, Mr. and Mrs. Amachi, Almacho Kebue, Financial Secretary, Obanese, one of Ndike, Okoro Autonomous Community, na Ikemba, LGA, Abia State, Nakwalolo Onyinyechi, G. Okebue, Chukwuemeka Akubudike, Hadman, Omekanaya one of Amanato Idowere, Olu Imo State, CEO, Faith in God Bookshop, Oshodi Road, Oshodi Lagos, Yana Lola Yano, Chief Mrs. Uche Akubudike, Ogobi one, Amanato Idowere. Irumaka, Chief and Lolo, Rayo, Wanda,
Akuma, Oru East, Imo State. Managing Director, Rayo Restaurant and Bar, Nabariga, Ebaina Rachaka, Mr. and Mrs. Ndubisi Azin, MD, Ndu Best Fashion, Nigeria Limited, Omudo One, of Amudiza, Nebo State, Mr. Chooks Wana, Oyirinne One of Akuma, Oru East, Imo State, Chief Executive Officer, Choose Mome Boutique, Lagos Island, Chief Chibuzo Norom, Abdulaziz Chibuzo Ude, Ugo One of Ngurumbise, Imo State, Director, Goodgate Electrical International Company, Yana Lolo Zia, Lolo Chimma Norom, Odinobidia, Chief Innocent Ijoma, Owen Etirora, Obubakala, Mumahia, Nakwa Lolo Ngozi Ijoma, Asampete Wanye de Mama, Mr. Chukwu, Shibikam C, Nippon Investment, Electrical Company Limited, Lagos, American Power, Able Member, Gentleman Soch, Other States, Iruma Bodoziaku, Mrs. Chukwu Stella C, Bodoziaku Mahedina, Omo Masalo, ibe nna ya ju polisi anya mekwa anyị ka anyị rizie ka n'ele n'obodo Lagos steeti anya gaba gawela ụmụnna Igwebike anyị ga-adị ga-echi maka na echi a ga-abụ abụ buni bụ ibe anyị na nda obodo niile dị iche iche na anyị nọ ya anyị na-afụ nwanne n'anya Awa yebu shamano ni kalaka Managing Director Ikenna Transport chiri anyị ga-aba n'ibe gị na dị anyị mma Chairman mmemme ị ga-adị ndụ ka nkacha isi awọ isi ka solo na-ekele gị